pụtakwanụ. Na-echeki ya na ka nwunye ya esi jos tinye alụ n'ogbe mebezi ife ndị mpịa ya bezdo na abụlụ m onye mgbu na cheki ya mkpọ gị ngwa ga ebe ọbụla ịbata a na-ama na ife na-eme bezdon na isi eme ya bifo nwanne onye aka isi anabata gị na nga Igbo redio show na-abịalụ gị na Hot 93.3 FM na Lagos. Nne kewe Alaba kewe Mandalas kewe Idumota nne ebe ọbụla ị nọ Ikeja ị nọ Ladipo ị nọ Aja ị nọ CMS ị nọ ebe ọbụla ị nọ nwanne m nwa na-ekwunyelu gị kakao for you mpa nwanne jos mago na ebe ọbụla adịteyi ebe ọbụla efu a na-ebechalụ something just tinye alụ dị ebe ya wawa wee na chalụkwa ife na isa jos ha tinye alụ na nwunye onwe ka o yesi anyway nzi ka m si eme enikeke this is ego oyibo 1 ị nụrụ ya ego oyibo 1 ya 1 first ka m buga first number 1 one and only inu onye ọzọ sị gị na awe oyibo just tap it and say come on are you onwezi jos si donye na-efia na mmadụ etizi ka ijezi ka ezi ya na-alụ ọlụ ezinụlọ a na ndụ Ime just the name nganga gịnị ka ịkọga nna ibulu ofe gbara ụka mmụọ ya fukwa gị ka mmala ya kpatara ya ọmkpọ gị ngwago cheki enu nwa out na nwa jos na-amụkekwa ka anyanwụ ụtụtụ ego nwunye ọlụgọlụ sị gị na mmeliche ego nwunye just be spent calming down. Kekis amazing marketing like this. Achọrọ m na-eli ego gị nwa marketing na-eme marketing na-eme radio advert for nothing. Check in ya na. Okay, ọsọ naanị ga na-eme marketing. Ime marketing, mee gị marketing. Aka nli kwa aka ekpe mekwa gịnị ọ na-aganụ ka o kwesịrị ka ọ na-aga. Ya based on ndakọrịta udo umena. Nke ikpeazụ ka nna agwakwago nwanne cheki godi ya anyị na-abụ na jos oburuzie ndakọrịta udo nice combo ịwọta combo na-eme kizenzis combo na-enye gị anwụlị combo na-enye gị obi ịwọta that kind thing cupcake ụmụasa national cake ụmụ nwa sorry national cake ụmụ nwa palliative don't worry nke taa ihe ga na-anụ bụ oh my god he got it iwu buemo masị gị coming down Adigbo one of Africa na kewe ka ịnụgo n'ihe a na Hot 93.3 FM Kawonga Igbo radio show sị gị na nke a bụ nke na-eme ndị Igbo obi ụtọ Tuesdays, Thursdays, and Saturdays. I can never get tired of telling you that. Not for you. Ebe onye na-alụ ka ọ na-eme gịnị? Ka o si elu na na-echeki ya na ebe si atachikwa nnọkọta ndị tired o mebezi nkomkom. That means don't we make am na number 6 and nothing wrong with my number 6 water. So Tuesdays bateba, sigi Thursdays batozo, Saturday batozo. Sigi no from 1 to 2 o'clock. Oguli hi ga-emere m ihe omi ga-emere m. Ihe ọma sigi n'obi mere nwake go. No, akọta ma ha niile. Na asị jos na awaskikwala onwe gị egwu na-efi afọ nothing. Ihe ọma sigi n'obi mele ego bekee. Adigbo one of Africa. In fact, Mary Ngagi Igbo radio show. Nwiyo, how far are you? Mary Nwiyo, what? Mary Hot 93.3 yo. Hot 93.3. Sige na on our Facebook, and on our Instagram, and on our TikTok, and on our WhatsApp, and on our YouTube. We know what's up. Ebo no Omega. We did ya. Just make sure never tani high name. Nwiyo. Asa. Nwiyo. Oh. Cupcake umasa. National cake umasa. Mba, come on, use your natural voice. Be using it. It's a kumasa chene unye nwanyi. Anna bika ebe na ino mwa jos na-ekwunye elu gị ya na-eme adịrọ n'izu na ọkwa ụmụasa jos mee mụ VC, that's vice chancellor ụmụ Pinopino Broad. Always the vice chancellor ụmụ vice chancellor every day ka ị na-enweta akwa ahụ ọhụrụ. Mba akwa nnọrọ onwe m ụmụ Pinopino si na mba na ha need their own independent university. Ịnọrọ onwe gị ịnọ gịnị? Anọ onwe na based on na nna anọkwa na mpempe mgbe niile ghọtago na
ụmụ nwa sị m n'ezie enu m na ịghọtago na mụ asị ha onwekwa ọnwụkwa ka o si afro m ka ị mega running everywhere you go I follow you ị na-emecha ka ndị network everywhere you go ebe niile ị na-eso ha a na-esokwa gị anya na-agba mbọ na mana nye ụmụasa na n'ụlọ anyị ma agwa gị nke wụ eziokwu ọmụawụ the chief Mrs. ịghọta ịchọ inweta nwunye you have to go through it odoro gị anya ọgwụ na afụgo rough play na-eyife anụ asa eme ya nọ let me talk you have to go through me ịchọ nweta nwunye if you ga through me you are wrong you are still on the long thing mụ adịbago uncomfortable with ọkwa national TV ka anyị nọ onye ka na-echek na national TV na-eme m offload makpọchi ụzọ final cheki na national TV na-emezi m offload na for you ikwetaghị ugbu a makpọchi ụzọ final better for you now kwetekwe ngwasị gị ka anyị mee ya ka anyị si eme ya biko anyị ga-aba n'ihe nọ n'ọkụ na-ekpo kitikitikiti ihe anyị nwere taa ụfọdụ dị anyị obi ụtọ ụfọdụ kwa anyị ji onyokomita na-enyo ya ịghọta anyị ji onyokomita na-enyo ya mana udo dị ya ka mkpa enwere ndị na-agba football ma Premier League ma National League ma International League nwunye machanụ nke akpọga ha so onwe nwokolo anụrụ otego bido na anụ maka aha this man asị na Maradona anyị nụrụ na ọ nwụrụ nke awọ ihe dị ụtọ maka na ọ dị m ka nwoke a ka dị young asị na 60 years ka ọ nọ nwụọ anyị na-asị Maradona na-anụdo nwoke ọma ịrụrụ ọrụ ọma imere ihe dị mma n'obodo ụwa niile anyị na-ekele gị na-asị gị na-anụdo ọnwụ Maradona wutekwa m personally ihe o ji wute m personally bụ na ndị mụ na ha gbakọcha bọọdụ anyị ghọtago so ama m na isi wee bido ụfọdụ jebe international mụ asị ha mba I love my fatherland First Republic and Second Republic yes na I love my fatherland na onwere ihe ebupụ m na Nigeria ọnya mere ọ bụrụ na m achọkwa ije obodo oyibo in fact mgbe ụfọdụ sef na-alalụ ụlọ mmuchi anya na nweta onwe m ebe m nọ na Old Trafford Stamford Bridge Camp Nou na-agbagbunye goal mana love m nwere for my fatherland so mana abịakwa na based on onodogwu si wee na odogwu ịghọtago ihe onye ọbụla ji ụwa anụnwa ụgbọ bụ ọnwụ ịghọtago no matter how long ọ ya take ịghọtago na one day kwa ị ga-etido nke ahụ bụ ihe dị sure nwere ya karịrị ya ịghọtago mana ihe anyị na-asịzi ndị ọ metụtara ha dịbe maka na mmadụ ya bụ nwoke mekwala ọfụma mụ eme nchezokwa na o si etitọrọ ime na field nwanne Maradona daa ihe asọmgba ahụ adọ nsọ na akwụgo gị mgbe ọ gba abụọ mgbe amụbeghị na no komanụ gị na komisi ka nọ na-eme lọvụ nwantịntị ọ bụ na ha mere ọsịsọ by then aka amụpụtago ikilie Maradona don't let me open the this life is not balanced. It's not balanced. Mananso Guadiro Maradona imere nke ọma you did well. I mean if no tupu ga anwụọ just make sure na imere again you leave mark on people's life. Ka na-echetekwe gị dịka mụ na nwunye o si na ebe a now leaving mark on you ana maka ma wechi niile dobele ụmụ asọ onwe na-aga ịnwụ mana you're on your own or you're your case mana nke mụ ama wụ that at the end of the day unu ka anyị chetekwa nganga Igbo radio show echete Hot 93.3 FM echetekwa ndị na-ewetara unu ihe nwa mana nganga producers and nganga media personnel ya wo nwada Munachi lollipop lips Adoma Igbo ji eme ọnụ yes ikesi m agwaghị nke wụ eziokwu ịchọ ime onye na-apịnyere anyị ihe n'ime ịntanetị don't let me talk it if I talk it o nwere ike unu rush we ya ka national cake ụmụ okoro
national cake ụmụ asaa Mbano. oke nke ụmụ nwoke na eme ihe ụmụ nwoke so ma na-agwa gị na mụ na-awụ national cake ụmụ nwoke oke aha ya wụ mụ na chi m ịghọta mana nke ahụ dị so maka ka anyị na-ahapụ n'arụ unu dịka ndị nganga nganga producer nupe onye na-apịnye anyị ihe niile nupenge oil money national producer nganga fine boys no but aka ji ya married asa nke ị na-eme shout out taa nwe ka o si adị no now there's always time mana ofukwa ndị na-eme ọfụma ka ekelekwa ha n'ihe a mega that's life for you based on ka o si na-adịkwa water that kind thing mana ka anyị jee na Anambra State maka ihe gbasara ndị Igbo anyị o nwere nke nna ome na Anambra nwiyo nke ahụ wute m bụla ihe ịma amụ ma ọ bụ ihe ịkpọ ọchị petrol tanka dalụ wee nwụrụ ọkụ ekene anyị na-enye Chukwu bụ na akụkọ anyị na-enweta kịta bụ na ọnwụla onye nwụrụ kama na agwara anyị na mmadụ 13 ndị merụrụ nnukwu arụ dị iche iche ya nakwazi na ọtụtụ shọpụ ndị mmadụ gbara ọkụ ebe ahụ na-agụlụ na Anịọcha local government area na Anambra steeti ka ya bụ ọdachi mee wee na-asị ndị o mebiri ihe ha dibe ụfọdụ ndị na-agbado akwado maka ndụ dị ịghọta ị ga-enweta ihe ọbụla mebiri emebi nke ka njọ ọwụ na mmadụ nwụrụ ịnwụọ na no more mekọta reason ego mụ na ya na-asụsụ oyibo na-adaba don't worry anyị ga-ede dictionary anyị ọfụma nụ na no mekọta reason mana ndụ dị ihe ọbụla ị chọrọ ị ga na-emeta ya yes na asị na a live dog is better than a dead lion. So, ndodi, you are good to go. So, ndị Anambra, ndị Bome na Anambra, sorry, ndị Bome na Anambra, di Benu, oh, sorry. Asị na the driver na conductor. Based on ka nnụcha ihe niile amen yesterday, based on hands ndị mmadụ nye. Mana ebe Jos bịa kpọfezie m. Bụ na asị na ozugbo ihe ha mee draiva matuo kọndọktọ si ya chelụm ọsị ya nọdụ ebe a na-eche gị tigo mmadụ na-aba mee vum but based on na-asa ka njugodi gị na ka ihe filizi ihe eme draiva na kọndọktọ ji gbaba ọsọ ọ pụtara na ha alụrụ alụlụ ana na ha ma ọmami ọsọ ọtụtụ ihe nwere ike mee draiva na kọndọktọ ịwa ma ịwa ọsọ ihe dịka mebi ndị mmadụ nwere ike jide ha tie ha don't touch don't be stupid. Yeah, it was that kind thing. Onweke, onwekwe ike ọwụ na egwu mere ha sị ka let us run for our life. Mana ihe ọ bụ na ọwụ ihudiri ha mee. Sorry, can go a long way. Ọtụtụ oge ọ ga to police station gwakwa ihe mere because ndị mmadụ ka ekwuga maka ya. Business ndị mmadụ ka ekwuga maka and things like that. So you don't want to take it for granted. Mana nke ahụ dị good. Lastly, ka anyị mee ya na ngwa ka anyị bazie na ihe anyị na-ekene Maazị Ojukwu ọkwa ya Ezigbo 1 ka m nyegodi ya title Ezigbo 1 of Nganga nwoke ma nke a na-akpọ nke a nwa afọ posthumous title. You want you need to go humus before you born. Mana anugo m from your mouth now. Humus ka m kọwalụ gị. Odogwu nwoke. Ị chọrọ ịmụta akwụkwọ na-efi ọgụ. Anya ise gị agara m akwụkwọ hapụ ihe a. You know now. Igbo n'ụbọchị tata ka na-emerube ncheta ụbọchị ọnwụ Maazị Chukwuemeka Odumegwu onye nwụrụ na 2011 exactly 1 year. Exactly I think how many years ago? Roughly 11 years from now. Roughly 9 years ago ka Chukwuemeka Odumegwu Chukwu lapụrụ ụwa. Tata Igbo niile na-echeta mbọ niile ọgba onosi wee duo Igbo n'ahịa. O nwere ihe Odogwu a mee then because anyị kọ na-akọ gbago anyị nwagụkwa history. Ka m chọpụta Odogwu from Burna Boy ma kpọ ya wee cheta ya. Anyị nwagụ history ka a gwara anyị na Mpojukwu. Excuse me. Mpojukwu bụlio. Ojukwu kpalị nnukwu ego.
mana ka Ojukwu si obodo oyibo nata ka ọ ji egwu akwụkwọ wee fụ ihe na-eme ndị Igbo mgbe ahụ wee were akụ na ụba nna ya niile lee wee were ya wee goo ngwa ọgwụ wee na-akwalite ọdịmma ndị Igbo na wee nụ ya wee chekigodi na bezdon mụa na mmagodi na my father bụ sọsọ ndị o ji ụgwọ ka ọ dobegodi na ndị nọ by stand by na ka o esi dizi na mpụta na-asị na ofu ụbọchị na the man nwee ka o si chido bezdon mụa kwesịghị ịfụ property mmele ọ bụgodị na enwere ozi ọgwụ a na-anụ ka m were ya neta ụmụ nwa anya ịghọtago na ọ bụrụzie ndị eji ụgwọ n'elu ụwa mana ọwara ya anyị na-awụnye elu Chukwuemeka Odumegwu ọ nọ ịghọtago na nwoke mere ọfụma wee na-asị anya na-ezukwa ike ebe ọ nọ na-enelukwa anya ndị nwa bụ ndị nọ n'ụwa onye a ka anyị na-ekwu daalụ dadi na imere nke ọma anyị na-ekene gị Ojukunu bịa paki one side mbanụ ama m nke gị wu iyo wo dadi wu Ojukwu dadi take it from Burna Boy nke awo odogwu Hot 93.3 FM na Lagos nwanne nwiyo na ego bekee ịmago ka isi eme ya nkwa Monday mana ọ dị mkpa ịghọtago na eme na ka anyị gwa chairman ka eneba Monday anyị ịghọtago na asa ịghọtabe nsi abịa every Tuesday, Thursday na Saturday for now nugodo enwebeghị any addition eme mana ọ Tuesday, Thursday na Saturday ka anyị jee wetara gị ihe mmemme nwanne gị ka ọ gwa nwanne ya ka ọ gwa nwanne ya just na-agbasasị ya bụ ozi ọma na ahụ Kraịst si zipụ ụmụazị ya na Baịbụl dee n'ime ụwa zisaba na ozi ọma ịghọtago mana nke tata nwanne echezọkwana ihe anyị bụ wee bịa tata bụ nke pụrụ iche based on na obere oge na ife ata abago Christmas abana maka ụmụazị asịbago brother gbalụm Christmas take your time egwusara m ụdị egwu a okay ha gbalụm mana gị wee egwusara m ụdị egwu a biko ama m ihe nji agwa gị because ọ da afịa ala ọfịaba obere oge na nwetebe debit alert achọrọ m ya na ndụ this is my serious face butu emena kera just be coming down mana based on ihe anyị na-akpata ata ịma na oge Christmas ma ọ bụkwazi mgbe ụfọdụ oge niile ndị mmadụ na-eme traditional marriage mana ọ nwere ihe anyị jọs bịa chọpụtazie nke ikpeazụ a wee nezie anya wee fụ na gaima na-ebunyeziri nkwụ based on nkwụ ọcha nkwụ kara aka na yo pinopino yo asa esi na onye aka ọ ya abụ ngịdị ya bụrụ mmanya butezielu gị mmanya kama ngwa bụ gaima na ya ewere obi agụ based on onye ebunye bọọlụ were obi chest based on onye ngwa ya esi were mmanya nwụọ iburuzie mmanya wụfuo ghọtago na ihe a na-emezi oge ọbụla na-eme oke anyị wee sị mba kedu ihe mere ndị mmadụ ji awụfuzi nkwụ ma ebute elu ya ma nwunye gị ọ ya abụ maka ọ bụghị nwunye gị hell wife to be bute elu gị mmanya sekpuru anyị bunye gị ya kama ị ga-anwụ ya anwụ iwufuo ya anyị wee na-ajụ ka ihe kpatara ya nke nwa bụ nwaanyị o ị ga-ekwe ka di gị ma ọ bụ onye di gị to be ka ntinye na di gị to be iwufuo ya ngwa bụ nwoke ị ga-ewufu then ọ bụkwa anụ na ịnụgo based on na-echibago ofu okwu n'ụlọ based on ụlọ mana ezi ka dị ịma na enwe ezi n'ụlọ mana ịbago n'ụlọ mana ị ka nọ n'ezi ọ bụrụ na ịbago n'ụlọ ị gwa anyị na mgbe ebunyere gị mmanya nke gị nwere ya ka iwufụrụ ya ndị mebere ya si nso ụwa ọ mkpọfe gị na just achọbeghị m ịkpọfe denụ ndị okenye nọkwazi nso na-anụ onu anyị na anyị chọrọ ịma kedu the traditional symbolism asụọm ya kedu ihe ọ pụtara na omenala asị edozizie ijọs dozizie the diet kịta kedu the implication of na mmadụ wụfuru mmanya ebunyere ya na ụbọchị traditional marriage ya kedu onwe ihe mmanya ahụ na-egosi number 1 then number 2 kedu the cultural or traditional implication well, you will make it because also ihe nọmba ị ga-eji wee nweta bụ 08182426591 ka m kpọkwa ya ọzọ 08182426591 mana ọ bụrụ na ị nọ nso na WhatsApp oke ka m kpọkwa nke ị ga-eji wee nweta anyị n'ekwentị ịkpọ anyị na phone 08182426591 bụ nke ị ga-eji nweta anyị na phone mana izitere anyị ozi WhatsApp ma ọ text message izite ozi ahụ na 070 800 51 850 ebe a ka ị ga-ezite ozi onye ọzọ anyị na-alụ hello
Monsa, Good afternoon. Hey, Papa Nko, onye nsọ n'elu ụwa, ka ego si adị na. Onye nna. Anyị gara obodo. Hey, kakao. Yes, one and only. Udo, left, right, and center. Yeah. According to you, the man, only mazụ ya na-eze this time around. So, this is all this time around here. Because ụmụnna na ịma onye bụ onye. Iwe ike na-ebighị ma ịma oge a ji were ihe tito onye. That's onye ọbụla ji atụ egwu. So, ka ị ghara ịnweta atụrụ iji ebe akwụ nwaanyị pụta ndị maazị ihe ego anwụ ga-ebidozi yawa. Ebugharịwa bifo ị na-eyite onye ahụ, onye ọbụla na-ezozi na. So onye dị n'ụwa dị time around ma onye ọbụla ji na-atụzeri ma bifo ndị ya ga-eme sefụ di na nwunye akparanasị anwụkwana mmanya iri sefụ nke nwaanyị agaghị ahụzi. Ha abụọ mara ha afụ onwe ha n'anya. So onye na-emezi n'ụwa dị time around. Mana onwe cultural implication ihe a nwere iwufu mmanya ya onwe ihe o meniri. Amakwamo ihe ndị okenye nwere ike ịba adị nke a. Okay, ngwa ka anyị ma onye okenye ga-abata gwa anyị ma o nwere ihe o mere. Okay, yeah, thank you. O kwuru o nwere ihe o kwuru ọ sị na ọtụtụ oge nwoke na nwaanyị ekwego already. Asa ka ngwa gị nke bụ eziokwu. Based on na mmụọ abụgodo onye nkwụ n'elu ụwa. Ghọtago na mfu ebe a na-agba ya dị mmanya sef ma na-eti gbajuo ya ghọtago na. Seriously. Okay, so ndị a na-ewufukwa ndị ewufu na asa ka ngwa gị eziokwu majority ekwetakwa m n'ihe ga-eme a na-akpọ kịta akpọrọ but men kwa na-awụfu dị mmanya based on ndị anụnwa ma na ha nwere light brain for alcohol. Ngwa ka anyị na onye akwụgodo. Hello, ekponye. Ehihie ọma. Yes, nwoke ọma anyị ji eme ọnụ. Ehihie ọma to you. Hey, onye isi time for you mpa. N'enu ma ọkwa agbagharịcha must come back. Nwoke adịgo ka ọ ya adị na. Ọ kwesịrị na that. Ọ ya na-eme. Udo. Ọ Clinton na-agbọ. Kele. Odogwu ije aba. Kele nwoke ọma. Udo n'ụdị. Na-anọ enjoyment ebe a. Thank you. Ọ na-eme m obi aṅụ n'ihe a. Chai. Ọnwụ ihe ọzọ anyị lụrụ. Nkwa n'ihe ọzọ na-alụ n'elu. Aka ọlụ nganga Igbo will be that. Enugo maka ihe anyị na-akpa? Anọ m isi nọ na-agba. Ịma before ọ na-awụ ndị nna ya na-asị na onye gị na-aga n'ụzọ ego gị dapụ n'ala. Ị garacha ịmụta na ego dapụ n'akpa gị ị ga-atụba ị ga-afụ ya ebe ego dapụ. Ọ maka na ụwa ka dị mma mgbe ahụ ma ndị samara ndụ na o mebigo. Onye ọra na-edozi isi onwe ya na n'oche nke m ọ dị mma like that but ọghọta m oge edozi like that now. Ọtago because of the kind of character ndị mmadụ na-edozi now or is wicked. Ọ ka mma nwoke ga-alụrụ nwa make sense o were ndị ya mere yero ya dị ọṅụrụ nkwụ. Mana onwe cultural implication o nwere. N'uche nke m ọ dị ka the people egwuregwu ma ya onye ha nhụ dị mma. N'uche nke m ọ dị ka asif na dị mmemme ozuboke. Yes, n'uche nke m but nwoke na-azọbụrụ ndị ya fes. Ọ dị mma. Uche gị dị oke daalụ na ya. Daalụ na mpa. Hey, daddy, ọnwa dị na just mmesie na ntinye alụ da wee na ọtago ka m gbapele ifim. Ọwere na nna na dụmma ife adem. Nke wee eziokwu uwu na ndụ ka mkpa. Mana nwoke na nwaanyị ọnwụkwa one guy man mụ na ya na-akpa ihe a based on an elder. Ọ sị m na ị na-anya na ọ na-esi awụfu mmanya kịta mere eji abụ enwe 3 months marriage, 2 months marriage, 6 months marriage because na mmanya nkwụ na omenala Igbo kwesịrị ijikọ ọnụ. Na omenala Igbo tupu ha etinye that mmanya o nwee ihe ọ ga-emini
meji ha si na nwoke nwaanyị nwote mmanya ahụ bunyekwa nwoke ka ọnya ka a na-agwa n'oge mana nke ewufuga dị mmanya agwọtazi m na gịnị apart from yes na-achọ ka nwoke a dị ndụ and things like that. Okay, 08182426591 08182426591. Ugbu a ihe anyị na-ekwu na ụmụ nwoke ga ịnọta nwaanyị ha ebunye ha mmanya eji anụ nwaanyị a kama ha ga-anwụ mmanya ofu onye asịgo na agreement dị buti nwoke na nwaanyị a na-ewufu dị mmanya ka anyị gụgodo anyị na-ajụ inu ka ihe mere o ji dị otu ahụ plus onwe cultural implication nwunye ọ dịka onwe some messages anyị nwere onwe ndị zitere ozi onye nke a sị na ya bụ Jonathan C. Godson o wee sị o na ihe kpatara ndị mmadụ ji awụfu mmanya bụ na enwe ọ sụrụ ya n'oyibo high level of wickedness na ndị mmadụ onye ọbụla na-azọ ndụ ya nke ikpeazụ anụ onye a mere eji awụfu mmanya Ndụbụisi onye nọ ndụ na-anụ nwaanyị onye nọ ndụ na-anụ di and things like that. Ka amanye nọ na kọl anyị. Ehihie ọma. Ehihie ọma nwoke ọma. Hello. Anyị na-anụ gị o. Chai, ịbatago n'ihe anyị na-eme. 08182 426591 08182426591. Ke ihe mere o ji wuzie ihe na-emezi ugbu a na-ebunye gị mmanya dịka nwoke chọrọ ịnụta nwaanyị kama ị ya anwụ mmanya a ga-eburu mmanya a wụfue. Why is it like that? What is happening? And what is the cultural implication? Anyị na-ajụ na nganga taa. Ịbatago n'ihe anyị na-eme taa. Ehihie ọma. Nwunye. Ofe akwụ yere eye. Nwunye. Nwanne ịdọnye go final. Ekenekwa gị mpa nnọọ. Ada bekee. Yes. Daalụ. Onye ma etiti korodo akọ. Ehihie ọma. Ma nnọọ mpa. Ka ekorodo. Anyị dị mma. Ọkwa anyị nọjọ ọsọ na-achọ mmanya si bunyegodi m dị mmanya. Ị ga-ewufu ka ị ga-eme gịnị? Si bunyegodi m ya ka mmazi ihe ga-efolo. Ihe gbasara nke mmanya ahụ ọkwa ndụ mmadụ ka a na-azọ. Uche anyị dị ya na-ekwu na-aga n'elu. Oge ekem ayapụrụ m mmanya ahụ ịbụ na ihe mpa m wee na-agwa m ma ngwana mmanya ahụ ma ngwana ya were anya na-atabiri m nwa nkwana ya and onye bụ ezuru emere onye izugbe anyị bụ onye gbara mmanya ahụ bie nwunye m si ya butere m before ọ na-erite ebe a na-ese njigbo tọmbiri ihe ma anọda tambiri agbaize milk sie mmiri na ya ọdịka mmanya imekwe ya ọdịka ka bido onye onyonyo na-ebido ka o nwuche edokwa ka onwe ihe na-eme nya ihe ume ụbọchị a bụ Amerịka wọnda ihe ga-eme ihe ọkwa ndụ mmadụ ka a na-azọ ka ihe hapụ ịbụ n'ime eti ya na-eme oro n'abalị nwaanyị awọrọ onye na-enwe ojiji ma ọ bụ onye nke a yabazi ihe ọzọ ọkwa maka ya ka a na-azọ ndụ mmadụ mana a ka na-emetụkwa ya ọpụ na mana o nwebeghịkwa iwu anya na-azụ bụ ihe a bụ iwu etiri na onye ya pụrụ mmanya bikọs ha ka bụ uwe ha ama ihe ha na-eme o nwere ndị anụ a na-amara ama nọ n'obodo a na-abụ ihe bụrụ onye na-ekpeta ekpere ike bipị na-aga ihe ahịa ya tụkpe ekpere inwe ike onye na-arụ ude ara na ọra bụ na bifọ na-ekete n'ụra imetụ gị ihe chọrọ ime bifọ ọpụta ọ dị mma daalụ nne ka m nwere taịtụl m chọrọ inye unu iche inye anyị taịtụl ngwanụ go ahead nwoke ọba medicine of hypertension nke a dabalụ ya based on ị na-emezi m dọkịta na ka a sọ ya n'Igbo biko ga ọbara mgbali elu chai ego bekee n'elu taịtụl so nwere ahụ na-ayabụ m bifọ mana anya gwọgọ gị ọrịa gị asị gogo goro ọgwụ ọbara n'ihi ọbara mgbali elu gụmụba ka gịjibe ka ọbara gị so m bidoro na-ege redio a anytime ọ bụla mbata mbụgharị olu unu na iri ọbara mgbali na ala anyị adịgo na NAFDAC certified ekwenugo ya
Unu jisike o. Daalụ Unu jisike o. nne. Daalụ Maazị Onyema. Thank you very much. Igbo ndị mmadụ ege anyị ntị na-anụgo ya. This is the hypertension cleanser and cleaner. Nganga Igbo radio show. We cleanse and clear all your ịghọta. Ihe ọbụla mega gị ọ bụ isi ọwụwa ọwara Ọ na-alịghalị gị n'alụ. Ka o si eme gị. Osimiri alịda n'ukwu. Just gbalanụ one shot of Nganga Igbo radio show nwụrụ ya. Inwe overdose inwe problem. Inwe overdose you be fine. Ọ ka dabakwa ịghọtago Ị ga na-achị ndị mmadụ a na-asị ọ gịnị si. Did you win lottery? Anyị atụ gị Did you win lottery? Okobego You eko. win lottery? Ị na-atụtụzi ahịa. Ihe ga na-eti iwu Nganga Igbo, Nganga Igbo, Nganga Igbo. Mana asacha egodo egwu anyị adaba. Nganga Igbo, Nganga Igbo, Nganga Igbo, Nganga Igbo. Cleanser of ihe na Nganga Igbo. Cleanser of yes. Not yes. Go off key. Oh my God. Hey, Mo. Hello, Mpa, what's your go? Just watch that here, Okay, I got to go here. Beautiful. Beautiful. Daalụ. Nwoke ọma. Yeah. How far are you? Ana m ya udo dị. Beautiful. Akụkọ nta wata gị kunu ekuta. Mpa ka wata what you mean now just becoming that what gonna based on na mma na drive ịbanye moto onwelo conductor so ịmalụ location ebe ọ na-aga na ghọtagona mana ka mma alụziele conductor the moto ghọtagona just butuo agbana speed nwanne ya na-akpata ata based on na agbanyezi ụmụ nwoke mmanya ụmụ nwoke na-achọ ịnụ nwaanyị n'ụbọchị traditional wedding na ha yafuo instead of ịnwe ya nwoke ihe kpatara ya ị na-ahụ mmanya gụrụ amalite mmanya zi ọkwa ndị be nwunye gị na-ebunye gị mmanya agaghị na-achọ ka a gbuo dia nwanne kịta obodo atọla datụ iwe mmanya na-enwe problem na-enwe ekike inwe ezigbo problem enwe problem straight ka mma ewufu dị mmanya ọ ya ma eji ewufuzi dị mmanya ya nke a bụ nke ị na-akwado si na-awụfu ya daalụ okwu gụchi obi ya daalụ ndụ ka mkpa mana asa echeke ọ ya akazi mma na si mmechizie kpamkpam si ọgbanyezi na mmanya na wedding ọ ka mma like that ka anyị manụ ma ndị onwe ndị ga-asị na ọ ka mma like that maka ọwụ for us to say or for you to say gwazie anyị ọkazi mma kama ị na-ewufuzi dị mmanya ka hapụzie ewepụcha ya n'ime omume that's traditional rites omume marriage ceremony ụmụ Igbo. Hello, Mpa. Nwanne m ebi ga-ala nga ya bụkwa elder. Onye elder. Hello, Mpa. Eyi ọma nwoke ọma daddy. Yes, papa. Unu mere ka anyị dị mma o udo dị. Chai n'elu nwoke. Ọ bụ mma bụ powerful from Alaba International. Yes, ndị nke Alaba International anyị ekele unu shosa wee doza. Alaba na-ekwu elu unu Mpa. Asị na ihe unu na-eme ga anyị mma. Daalụ nne Mpa. Maka unu ka anyị ji n'ebe a nọ na. Yeah, ọ na-adaba n'otu o kwesịrị ịdaba. Good, beautiful. Sao. Nka ntị ọnụ n'okwu. Gaa n'iru. Yes. Unu ga-amata na ihe dị na mba adịghịzi ugbu a. Okay. Maka mụ na onwe m nwa enyere m ya bụ afọ 17 nwa mgbe agba m nkwụ. Mpa ị ga-akụzikwara anyị marriage ịmagụnụ. Marriage class. Ihe nchọrọ ịkọwatara gị ugbu a bụ na mbụ a na-agbanye mmanya ahụ onye ahụ abụrụ ya rụọ iji gosi ndị ụwa na ọ bụ onye abụ di m. Mmanya nke nwoke na-aṅụ na-egosi na mmanya anụ na ọ bụ onye a bụ onye m ga-anụ na ọ bụ ebinyere m ya eburu rụọ ọ gozigo ụmụ ụwa na ọ bụ onye a bụ onye m nabatara nwa bụ ya ga-anụ m na mụ nabatara nwa agbọghọbịa ya na ọ bụ onye m ga-anụ. Mana otu ihe echi wee dịzi o were bụrụ egwuregwu ndị Igbo ndị ọjọọ na-akpọ ezie ejebe ahụ i nwere ike iburu bọtụlụ n'aka kịta etinyere ihe n'ime ya ezie ejebe ndị ọjọọ ji eme akpasị ndị mmadụ ike mmanya agbanyere mmanya onye agbanyere mmanya bụ ọkụ obi ga-agbanyeghị ọpụpụta ga-agbanyeghị ya
atụ enwere ike ọkụ onye nwoke adịghị mma na nwa nwanne nwoke na-anụ di mgbe a na-agbanye mmanya ahụ otu ihe na mbụ aka tupu ihe n'ime ya o nwere ike oburubugere nwata nwoke nke ga-anụ nwanne nwanne ya nwata nwoke bụrụ mmanya ṅụọ ọ na-arụta ihe na ihe a na-eme o nwere ike ọ bụrụ onye na-atụkwa anya nke ọma efe ka obido mgbe atawa ọ na-asị m nkịtị ya nụrụ nwaanyị ka nsogbu ya bidoro dọwa ụnụ na-anụ na-ewere ihe dị otu ahụ na titi ya nụrụ nwaanyị ka ihe bidoro siwere ya ike titi ya nụrụ nwaanyị ka ihe bidoro ya bido dawa adawa titi ka ya nụrụ nwaanyị ka ihe aga adọzi ya mma ọ bụ ihe a na-agụta na mmanya ndị oke were ije titi iji were uwe apụtado ịkọrọ ngwa ahụ nkụsị gị ebekwara mmanya a ịrụkwa na irụtụkwa ebe ahụ ime ka na-agụ iwufuo ya n'ala were kọpụ wegere ndị biere mmanya iwere gotie n'ime kọpụ iji gosi ya na-esọpọtụkwara ya na-eme ya kpatara na-adịghị agụzi mmanya ọ bụrụ na ihe mmanya mana mpa biko chee ka m jụọ gị maka isi ekwu n'uche mmasị na iwu okenye o nwere ike gaa mara ọsịsa ihe m chọrọ ịjụ gị biko ọ bụrụ na ị ma ga ekwere anyị ka ihe ewu dị ama inyego many reasons which are reasonable reasons ndị mmadụ ji na-ewufu dị mmanya ugbu a mana onwe cultural implication a ga-asị na iwufu mmanya a nwee because tupu ndị Igbo etinye this thing n'ime omume ọkwanụ cultural rights traditional marriage ọ ga-enwerịrị ihe mere ji tinye ya n'ime ya so onwe cultural implication iwufu mmanya so that ọwụ na onwe anyị amara ọwụ na onwekwanụ anyị amara ngwa tụgharịa m cultural implication ahụ tụgharịa ya n'Igbo na Igbo ka anyị na-azụ ugbu a onwe ihe ọ ga-eme ya nwunye ma ọ di ma ezinụlọ ndị na-anụ onwe ha na ewufuru mmanya onwe ihe ga-eme n'ezinụlọ ahụ ọ ihe ga-eme ha enweghị ihe ga-eme enweghị ihe ọ bụla achọpụtara bụ ihe na-eme as of now ugbu a enweghị ihe achọpụtara bụ ihe na-eme kama ihe a ga-eme ihe eji emere ya ọ gaghị eme na marriage ọ gaghị eme na alụmdi na nwunye aga n'ihu mba ọ gaghị eme ya ihe eji ewufu ya bụ ka ọ bụrụ na ndụ onye ahụ na-abịa dụkwara ya onye na-ejifu na na-agba m nkwụ ugbu a akasị mmadụ etikwara mmadụ ego n'iru ọ bụghị na anụ maka ya e nwere ụfọdụ a na-eti ego n'iru nwaanyị ahụ agaghị amụ nwa ọzọ n'ụwa e nwere ụfọdụ a ga-eti ego n'iru ọ gaghị eweta owu ya e nwere ụfọdụ a ga-eti ego n'iru ozugbo ahụ ọ na-achọ ka ọ dịrị ime ha cha pụọ nsogbu adịrị ya onye Igbo dị n'aka Igbo ji ekwu okwu dị n'aka ụbọchị ahụ asịghị ọ bụrụ na na-eweta ego a tụmakwa ego a n'ala ugbu ndụ ego n'ala mmadụ etikwara mmadụ ego n'iru ọ ndụ ka a na-azụ maka na ụwa kịta pụtaziri were gbasa achọ ihe ime mbụ aka were akpagharị mana anyị mara na onye so Chineke na-enweghị ego eme onye ahụ onye a ga-eme gị ibikwuche gị ihe niile udo dịrị unu onwe ihe o kwuru masịrị m ọ sị na onwebi ha chọpụtara ma nke ugbu a nwee ike eme that's the cultural implication makwa na ihe nwee ike eme nwee ike ndị mmadụ na-asị ọnwụ na nwụfue mmanya ara anyị dị shọ na ihe nke agaghị eme ihe nke ọzọ agaghị eme nwoke anyị ekwugo na pa anyị ekwugo si hapụ for now aka achọpụta anything amakwa maka echi niile o mana for now onweghị edota papa nkụ alanga mpe nọ mma na just hang ya dị ịghọtago onye isi agụ ihe nchọkwara isi n'okwu a na-ekwu bụ na ịghọta mụnwa na onwe m aṅụkwara m ịghọta ihe nji wee sị na aṅụ bụ na marriage anụnwa a na-ekwukwa na ọnụnụzi na nwunye anụnwa abụghị obere ihe so ndị mmadụ na-ekwu na-achọpụtabeghị na onwe implication agụ teki enụnụ na agụ ọgbakọ ma marriage ole emechara taa ka eji akụkọ abaa na ya ịghọta so aka asị mgbe Amadioha hapụtara asị nekwa n'ọkụ ihe dị otu a na-akpọ ya ka a eji wee marụ na
aka mma na ndị nna anyị ha ji lụọ di na nwunye emedoyi nọ na-apụtara onye ahụ oje nụọ ya mee ihe ka omenala si wee kwado emechaa ihe ha gaa nke ọma ịghọta ha anụkwa di na nwunye 30 years 40 years kama today ọgụ a bụ onye m fụrụ n'anya today echi niile ngwa bụzi onye m gbara asị ụmụ ihe niile ahụ so ihe niile na-emenụ ihe mere Igbo ji wee debe ya otu ahụ ha nwere ihe mere o ji dị like that ịghọta so a na-atụkwa ụjọ onye ọfịa ndị oyibo kpọrọ ya fear of the unknown ị na-atụ ụjọ ihe ma ha oke ejikwa wee tụọ ndị mmadụ ego ha nso ọpụtara na ịma ha ebe ji agụ ọgọ ọpụtara na trọsụ ha ndị gị na ha na-eji so ụmụ ihe niile ahụ eziokwu na ha na-azọ ndụ n'ụwa jọrọ njọ kama mụọ na-akọwasị oyibo sịchalụ si na ihe ọbụla dị mma ime dị mma ime ọfụma whatever is worth doing is worth doing well ịghọta so ọ bụzie na ndị mmadụ filu na a na-awụfu dị mmanya ka ezi isi na-eji mmanya agba egwu achọ dị ka enye ka ọ ṅụọ teti skrep ya ata ma na nke ahụ adịghịzi n'omenala anyị bikọz ihe niile anụnwa bụ ịtụgharị ihe niile ka o si wee dị na mbụ atụgharịa ya azụ na-emeghere ihe niile azụ ana ọ bụghị otu o sọpozụ ede bikọz Igbo zuru ezu ọ bụrụ na maka ndị ajọ mmadụ achọghị esi wee mie ọ bụrụ na onye nwa amadi bịara ịkpọ nwaanyị trọstụ ka ọ chọrọ ka a kparịa mmanya ahụ eji medi omenala emee ya ọ dịka ihe omenala dịka omenala ndị Igbo bikọz ihe a na-emezi naanụ a na-agagharị ihe niile agagharị anọgidezi anụ na-emekwu introduction na Lagos ọ na-eme traditional marriage na Lagos a na-akọ ya ọbụla akụkọ ọ bụghị otu ọ sọpozụrụ ede kama ihe niile a na-emezi na-anọ ụwa asaa n'anya chefuzie ụzọ dị kwesịrị ekwesị asọpozụrụ isi wee mee so onye ọbụla na-eme sọpozụrụ ịghọta na ọ kwesịrị ekwesị bụrụ ihe ziri ezi na ị chọọ ime ihe omenala imeruo ya n'isi imeruo ọ bụrụ na ịdịbeghị redi ịṅụ mmanya ahụ ijiri aka gị mee arenjiment ka a esi wee mee ọ gaa n'anya ọ dị ka ihe na-adị daalụ nne onye nna mpa daalụ mpa ịgbakwa asọmpi na-efi ọtago na mana ọnwa dị mpa daalụ ndị nna ahụ biri n'igwe na cheke ọsọsọ gị nwere anya eji afọ ya ọma bịanụ m n'igwe na mụ na ga-eme nke eke jos ịmala ebe ha na-anọ ebe m n'igwe ntinye arụ bezdon na m achọrọ ịnalụ gị nke gị mana ịmala ebe ha na-anọ bezdon ebe ha na-anọ wee just bee m n'igwe ya ka m jidọdo ihe nga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne echezọkwana na ihe anyị na-akpata adabụ kedu ihe mere ndị mmadụ ji awụfu mmanya ọtụtụ ndị mmadụ akpọga anyị tinyegasị ọnụ na ya bụ okwu mana ihe anyị nọkwa ebe anụnwa bụ uche onye adịghị ya njọ nke onye ọbụla kwuo uchie ghọtago na ihe anyị na-anabata ebe a na uche onye adịghị ya njọ ikwuo onye ekwuo nke onye ekwukwa ka o si wee ghọta nke ya ọ na-adaba ghọtago anyị kọmamịrị ọ n'ọgba ofu nwanne na ka anyị tinye alụ na based meseji anyị nwetakwazi machi izitela anyị ozi machi na-eji ozi machi ebe ọbụla ị nọ mmụọ na-ekwucha ala ịghọtago na ọ sị good afternoon nwunye o na-ego bekee mamachi maka obere oge na nweta ya dịka mmachi so based on that machi zitere ozi o wee sị na ihe kpatara eji awụfuzi mmanya bụ na enwere ọtụtụ ndị mmadụ dịzi wiked kịta anụwa ghọtago na onye a mere eji awụfu mmanya ka a ghara inwe aja akụkọ ọbụla a ga-anụ ka bụ ihe mmachi si na ya si ịba wee zite ozi ya daalụrị nne mmachi maka izitere ozi ya echetakwazie na ị ka ị ga-esonye ngwụlọ anyị tupu anyị eburu oche bunyezie ndị asụsụ bekee ka ha melụkwazie nke ha gaba sọsọ ị ga-emebe ịkpọ anyị n'akara ekwentị 08182426591 081426591 maọbụ zitere anyị ozi na text message maọbụ WhatsApp kwazi na 07080051850 WhatsApp 07080051850 echezokwana na ọka bụ Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne sọsọ ihe anyị na-eme ebe anụ bụ ịkwalite ọdịmma ndị Igbo n'ebe niile globally ọ bụ sọsọ na Lagos maka na a na-anụ ọnụ anyị n'Ogun steeti via satellite nakwazi via the internet ebe anyị na-agbasazi ozi ya maka nna agwa gị ya site ebe a na ya anyị nọ bụ national television n'otu aka nkwazi weluzie ohere a nwanne bute elu ngwa afịa gị ebe a na nwanne chekigodo ebe ntilu ngwa afịa gị mkpu nwanne jọsọ mgbape elu ngwa afịa gị fim nwanne chezozie na fuze ka esi na-eme ọda onye akpọ saịdị onye ka nọ hie steady sọsọ ị ga-eme bụ just
izitela anyị ozi maọbụ ibe m n'igwe m wee tinye alụ n'ogbe gị anyị akpa ya maa ka o si adị nwanna itinye ya tinye kpasị ya detin wọtago na ntinyezie elu gị alụ hie nwanne fụzie ka men ga-esi na-agbata alụ gị ọsọ na hei ọ mkpọ gị ngwa gị nwunye o na ego bekee na nke nganga n'ụbọchị tata asa chekigodi ihe na besdon mụ abịa na-efili ka ihe mezi na ụmụ asa achọrọ itinye ọnụ na ihe gbasara ịyafu mmanya anụwa maka achọ ka ịyafu nke ya ị ga-eji nụọ ha mana ịmara mgbe ụfọdụ ndị ụmụ nwoke na-ekwukwa na ụmụ nwaanyị na-ekwu anwụkwana mmanya na m achọkwa m ịbụ wido n'oge achọrọ m ịbụ nwaanyị aja nwaanyị ga-ebu na-asị darling sugar pie love m biko ebunye gị mmanya ahụ just mere otu ahụ just bufee ya ofe onwe ihe ga-eme a n'ụkpọbụ nnukwu ọ sị na n'ọdị na nwunye ahụ ya ebugodo ụzọ kpaa ya ọfụmanụ na nwaanyị ga-ebutegodo ụzọ ka ha na-akwado onye ya bụ DJ onye ya eme decoration ha akpabagodo na ya wụfu mmanya aya eme nke a o so n'ihe a ga-akpa is a discussion continue mana Sasha uche onye adịghị ya njọ based on onye ọbụla ekwugokwa nke hello ya kpọrọ ya hello hi ehihie ọma nwoke ọma aha m bụ Chigozie ana m akpọ from Ekpe ndị nke ekpe asị ga-abata anyị taa yes welcome oluwa eliwa agwa onye nna n'enu m na ọkwa n'ihe ọzọ m na-alụ n'elu ụwa kwa krismas na-elu na ụmụazị ebidogo brọda gbalụ m krismas ka ya emekwan na so na achịmiti ọnụ nwa unu kwuru gaa n'ilu onye nna mgbe my senior brother mere wedding traditional marriage so ebe ajọmikpọ ebe ha sa so ha karịa sị when mere ewu mmanya oge nwụ na do it for one side I just do it one side so ka enyi nwaanyị iwere ọ kwafuru akwafu gaa were ka ihe otire decide ọnwụ nke enyi nwaanyị a were na stand now so even before that I can say ya mkwara ka enyi because I'm ahụ ụwa kwuru now so ọtọ dị so na ngịwa na-akwenyekwa na onye ebunye ebe a na ọkwe gị mee gị yafuo gaa nkwa na amalụ ka ụwa dị so ihe ngịwa kwenyere na ya kịta ebe ikwudo bụ na onye ebunye mmanya nya yafuo na amalụ ka ụwa dị because everybody should kill. I'm not everybody. Onwe dị mpalodo mma oge anyị agbapụgo daalụrị nne Chigozie si ịba wee kpọ anyị nwanne ebe anụnwa ka anyị ga-awụsa ọnwa na nke taata bezdo n'oge agaga ndị ngwa gị na-ekele ọlụ ya ka ehihie ọ ndị Igbo metụ ndị oyibo emekwa ọ na-adaba nwanne imekarịa nke go chiaman nweta gị ọ kpụpụtago di gị welu 2x2 o dozie gị na cheke na ka onye esizi apụtazie na asị nwunye on Saturday ka ebe nwunye na-asị na ọ nọ orthopedic cheke nwanne ọma ndaba na based on that ka mma wụsa hie wee na-asị gị chebilizie anyị on Saturday nwanne anyị ga-anachiyatakwa ọzọ maka anyị si eme on Saturday mgbe anyị ji enye ndị mmadụ ihe nrite dị iche iche based on na ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo na ime nwere ihe dị na anyị nwere a lot of partners and sponsors ndị na-akwado anyị ife ị ga-eme bụ just kwado on Saturday itinye alụ sọsọ ịkwalite omenala na asụsụ Igbo ka anyị na-eme on Saturday itinye alụ ọnwa ihe irite nwanne nna ya achọọlụ gị ya tupu oge ahụ mụ abụkwa nwiyo solu m na Facebook Chibuike Obiefuna na maọbụ chọta m na Instagram and Twitter nwiyo na Instagram nwa_iyo ebe a ka m pasa wee na-eche ebe a ka anyị na-asị gị wee nnọọ nwayọọ ihe ọbụla ị na-eme ka udo na-adịrị gị ka obi aṅụrị na-ejukwe gị na-anụ nke ngị Igbo jos na-aṅụrị na-agwụkwa ndị ọbụla nọ gị n'akụkụ si ha nọọ ihe a na-enye gị obi aṅụrị ego bekee adị Igbo one of Africa na-asị gị nọdụ mma ka ọ dịnụ na Satọde mgbe ga-ewetakwere gị ihe ọzọ ga-enye gị obi aṅụrị kachifono Nganga Igbo